Igbo bụ Igbo, mma mma nụ. Usekwu Igbo na-ekene unu. Anyị sị ọ dịrị nwoke mma, ya dịkwalụ nwaanyị mma, maka na ọ na-aga agụghe ụzọ agụghe ọnụ. N'ụbọchị taa, anyị ga-ewetara unu otu nri ndị ọgbara ọfụ na-amarọ a na-akpọ ọna. Ma anyị ma dịka omenala anyị si dị na Usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gositara unu ngwa nri anyị ga-eji kwadobere unu ya bụ ọna. Igbo wee tụọ n'ilu wee sị na a ga-eri ọna mana ọ bụ echi. E nwere mmanụ pụrụ iche eji eme ya bụ ọna. Anyị ga-agositara unu mgbe gosikwa unu otu esi eme ya. Ka anyị bịakwanụ. Nke izizi bụ ọna. I nee anya ịfụ na esigo m ya esi, ka ọ ga-abụ na-eme na-egosikwa unu otu esi eri ya. Dịka m gwara unu na atụrụ n'ilu sị na a ga-eri ọna mana ọna bụ echi. Ada eri ọna mbọsị esiri ya. Ajụkwana m ife na-eme ma erie ya mbọsị esiri, maka ilu ndị Igbo na-atụ amarọ. Nke ọzọ bụ ogiri a ga-eji wee mee mmanụ ya. Nke ọzọ bụ wee bụrụ akanwụ. Ị nwekwara ike jiri ngụ wee mee. Nke a bụ mmanụ, mmanụ Igbo, mmanụ nri. Nke a bụ ose, ose ọkpọọ akwọrọ akwọ. Ị nwekwara ike jiri ose ndụ, mana ose ọkpọọ na-abụ kpoo na ya. Nke a bụ nnu. Nke a bụ ehu maọbụ efu. Ị nwekwara ike jiri ehuru. Akwọgo m nke a akwọ. Ngwa nri anyị ga-eji wee mee mmanụ eji eri ọna o zukwana ka anyị mekọtazie ya wee gosi unu otu esi erikwu ya eri. Anyị ga-ebulugodo ụzọ tinye akanwụ, mana ana m ebu ụzọ tụnye akanwụ m na mmiri, gbarie ya na mmiri ada ama ama maka aja. Nke a bụ nke m bugoro ụzọ tinye na mmiri. M ga-awụnye agbanye mmiri akanwụ. Ka anyị na-etinye ntọpe ogiri tinye. Chetakwa na ọkwa ogiri isi, ọ bụrọkwa ogiri okpei. Ka bụ ogiri isi, ogiri Igbo. A na-akpọ ya ogiri isi maka na ọ na-esi isi, mana ịgbanda ka ọ na-eme n'ofe maọbụ na nri ọbụla. Igbo ji wee sị na ọnụ gbara ogiri asọ ga-emesịa kperie racha, maka mgbe ị ga na-eri nri ejiri ogiri wee si, ịma mmazi n'ọkwa ife anyị gbara asọ. Nke ọzọ kịta bụ ose. Cheta na ekwuru m na akwọrọ m nke a akwọ, ose akwọrọ akwọ. Ka m tinyekwa ehu maọbụ ehuru m kwọrọ akwọ. Tinyezie mmanụ. Hey! Ọ na-afa alọkọ. Anyị ga-etinyekwu ya mmanụ. Ebe o ka m bịakwa. Ka anyị tinyezie nnu. Mmanụ ncha ife ọ na-ekpo ebe a. Nnu dị ya. Ya bụ ugo eberegokwa na mgbagbu o. O ghegokwa. Nwa ezigbo ife ọzọ ji nkịta ọnwụ. Ife fọzi nkịta bụ itinye bie n'afọ. Nke a bụ ọna dịka m gwara unu na-esighị ya esi kwefu o ghere ọfụma, o nyere ife achọ. A ga-eri ọna ọna bụ echi, tata bụ echi m. Analuo m ala Igbo ebe a mụrụ m. Ọ na-aka mma imecha anya bụ mmanụ na-esuruzie n'ime ọkwa na-eri, ọ na-agbadaga wee na-enye ife a chọrọ. Ọ na ee ka m kwụọ n'aka. Ụmụ Igbo, unu afụgonu nke anyị siri taa, ọna ya na mmanụ ncha eji eri ya. Nekwanụ ya. Chetakwanụ na asị na a ga-eri ọna mana ya echi na ada eri ya mbọsị esiri amarọ m. Ma chetakwa ọna na mmanụ. Ọ bụrụ na nke m siri taa dị unu mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị bụ www.facebook.com/usekwuigbo. Aka m bụkwa nwanne unu nwaanyị aka na-esi ite n'Usekwu Igbo, Ifeọma Esione. Ka ọ dịbanụ ụbọchị nta anyị achụzie na Owere mgbada na enwere ihe ọjọọ nchi mere. Ka ọ dị. Usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Igwe ji, ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo, usekwu ndị Igbo amalitelanụ. Ebe anọ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa, soro usekwu ndị Igbo ebidokwala. Okoko usekwu ndị Igbo amalitela, emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ bụ egwu eji, o bidokwala.